onye nkụzi ife mee na Amaka ada abịazi akwụkwọ maka na ọ tụta ime mkpuke. Ọtụ nwere eze nke ịba n'ime mkpuke taa ime mkpuke. A na-ata ime mkpuke ata. Ịmụma A na-atagoro ime mkpuke ata. Ọtụ nwere eze ịta ime mkpuke. iwe ị ga-ebudo nwunye Iwe gị nwa ọ bụ trela Dangote? Bịa Chinyere amụ ka mma. ịmụma Amin Chinyere amụ ka mma ka ihe mee na Amaka ada abịazi akwụkwọ. onye nkụzi ife mee na Amaka ada abịazi akwụkwọ maka na ọ tụta ime mkpuke. Isi gịnị? A sị na ife melụ na Amaka ada abịazi akwụkwọ bụ maka na ọ tụta ime mkpuke. Ime isi ọ tụtali ime mkpuke. Ọtụ nwere eze nke ịba n'ime mkpuke taa ime mkpuke. A na-ata ime mkpuke ata. Ịmụma A na-atagoro ime mkpuke ata. Ọtụ nwere eze ịta ime mkpuke. Keke na ọ tụta ime mkpuke. onye nkụzi amakwa m na-aghọtakwa Igbo chaa chaa. Ọ tụtara ime mkpuke ịmara ife ọ pụta. Amụrụ m ihe ominu. Ịmụma Kọwalụ m ihe ọ tụtara ime mkpuke minuru. ihe ọ pụta bụ na ọ tụtara ime na-anọrọ di. Onye nkụzi a sị na ọ tụtara ime mkpuke ihe ọ pụta bụ na ọ tụtara ime na-anọrọ di. Ọ tụtara ime na-anụrọ di. Ọ tụtara ime na-anụrọ di minukwa anụ gịnị? Onye nkụzi ọ tụtara ime na-anọrọ di minuru na ọ tụtara ime na-anụbeghị di. A sị gị kọwalụ m ihe na ọ tụtara ime na-anụrọ di minu. Esikwa m na ihe ominu na ọ tụtara ime na-anụbeghị di. Ọ na ofe okwu a ka ị na-ekwu. Ịmụma Ọtụ ọ na-ata ime ka ime ebe ọ tụta. onye nkụzi Ọtụ ọ na-anụ di by the way si na ọ tụtara ime na-anụbeghị di. ọ dịkwa ka edela stupid. Ọ tụtara ime mkpuke pụta na ọ tụtara ime mkpuke. Ọsọ gị ga-aghọta na iwe ị ga-ebudo nwunye iwe ị ga-ebudo nwunye. Isi na iwe na mụọ bụ nwoke mụọ bụ onye nkụzi ga-ama mbido nwe ya. Na Iwe gị nwa ọ bụ trela Dangote? Keki ya esi mụọ bụ onye nkụzi Igbo gị ị na-achọ iti na confusion. Ịmụma Na ọ tụtara ime mkpuke ka na-esi na ọ tụtara ime na-anụbeghị di. Aka na-ekwu isi na ọ tụtara ime na-anụrọ di. Ọ tụtara ọtụ o nwere eze. ịbụ enwe